Ibekwe Ibekwe. Ibekwe Ibekwe. Ukechukwu Apo.
just see Baba. Ibekwe. No. Apelodogu. Ụbọchị tata ọ na-amago na ife dị n'ụlọ na-adị egwu apụ ilo n'ọbụ eko leseli elu anyị nọ ọkwa ya bụ onye ọbụla akpa enyi nkata na-adị ata apụ n'iru obodo ya nwere ka ata apụ mmụọ n'iru obodo ya bụ onye kwue onye ọna atọla ya sa ya sa onye mebiri ife dị n'ụlọ were pụ ilo. I want to welcome the President General of the Nigerian Institute of Estate Surveillance and Valuers in the person of in the person of Jambo Amayebo. You're welcome. No. I want to welcome Professor Ofala, the Honorable Commissioner for Education. Thank you. That was some entrance.